Ndewonu. Ndị be anyị, ndewonu. Gị na-atọ gị amụ. Afa m bụ Walter. Afa m bụ Chiedozie. Ihe m na-ekiri kịta bụ The Minority Report Nigeria. Na nzukọ anyị nke taa, Asị ka anyị kọọ akụkọ Sugar Link. Ee, n'Igbo, maka ọ na-atọ ụtọ. Ị na-awarisi okwu n'Igbo, ọ na-atọ ụtọ n'ọnụ. Anyị si ka anyị kọọ akụkọ nshịkọ nwakpoda kpọrọ onwe ya ọsịọ Sega Mega Drive ka ọsịọ PlayStation 2. O nwere ife m fụrụ the other day na Facebook. Ịma igwe na-akụ na nursery rhyme. Eh. I see, I saw. I see Sega agwọ. O jere asị Kimon nke ahụ, ee, game over. So Sega Link a na-akpọ Link. Ịma LinkedIn. After ihe niile mechara mgbe EndSARS, EndSARS. Nke ọsị ọ ya bụ onye isi oche, No, ya bụ onye dokwara EndSARS, ọ ya bidoro EndSARS. Ehe, so okwuchanụ eruzenu mgbe a na-emenụ the EndSARS, ndị Naijiria si mba, enyeghị ya oche eze ọ chọga, enye ya eburuzi oche eze bunye ụmụ nwanyị hapụcha nnọọ Ọ gara ilikwe ha nye ya oche eze otu ọha ka ihe m dere ama. So, ụmụ nwaanyị achịcha anụ chi anyị ọfụma, gosi anyị otu ọ ga-adị mma ka nwaanyị ịbụ president anyị. Ha achịcha ihe EndSARS ahụ niile, Sugar Link abịa pụtakwa o. Ịma na-enyezi appointments ndị ha na gọọmenti ga-ekwu okwu gbasara ndị youth. Wee wakapụta, si ebe o si. Si oso pụta, na-ele anya Sugar Link, na-ele ya nnọọ anya, na-ele ya, na-ele ya. Ịma after ya na oyibo ọ na-asụ iri. Na-asụ nnọọ plenty plenty bekee na Oyibo grammar na-arị ibe ya elu. Ịma ọ wepụtara okwu ya mgbe egburu ndị ahụ egburu na Lekki Toll Gate. Okwu o kwuru mere ndị mmadụ ji enye ya ọdụ anya, sị ele ihe ele ebe ụkwụ gị nọ dị, ụkwụ gị ọ nọ ebe ndị Naijiria ka ụkwụ gị ọ nọ ebe gọọmenti. After ihe EndSARS mere, eclose Emechie. Lekki Toll Gate, mechie ya, sị mba, onweghị agaghị na-enyezi ego na that toll gate. In fact, ka ahụ tọrọ m ụtọ o. Eziokwu. Mgbe m bara moto gbafere ebe ahụ, enweghị Ihu ụdịrị traffic that toll gate na cause. Ọ sara asara o. Eziokwu. A na-aga nnọọ sara m. Ị gafee ozugbo, ị na-akwụsị, ịma nọ na traffic light ka ị na-akwụsị. Onwe nke ga-ebe ịbịa ịtọrọ na-eche ha na-egbu nwee nwee ebe niile. So emechanụ mechie the toll gate, si aga na-anazi ego. In fact, ọ bụghị the other time ka Fashola bịara bịa na-enyo. Ọ ya nọ, Inspector Fashola. Ọ na-enyo. Na-aga eri ka tolotolo na-ekpopụ isi. Ya nyepụta nnọọ camera, onwe onye ọzọ hụrụ. Mkpọmkpọ camera. Emechalanụ na ọ abịa mezie ndị youth isi oche, si ha na ndị gọọmenti kpaa, asị Sugar Link sokwa na ndị ahụ akpacha mezie ka Aya na. Ewepụtazie ndị ga-eme ihe gbasara imepe the toll gate ka a na-anakwa anyị ego ọzọ ndị na-akpa But moto. ihe a ọwụ dị ihe the panel, gịnị ka e kwuru bido the panel ọwa maka ịchọpụta ihe garanụ na that Lekki toll gate, ha hapụ ihe ha dị suppose na-akpa, na-akpazi business gọọmenti, business akpa Tinubu obodo. Ajụjụ a jụrụ si kedu ihe mere ndị ahụ agbagburu? Ha gbagburu na toll gate. Enweghị Onye gbagburu ha? Enyebanye any answer gbasara ihe ahụ, but instead a na-ekwu okwu imeghe toll gate. Imeghe toll gate. Because ego erughị Oga Bodilon. Ego erughị ndị chọghị ya, o rughị ha aka. Emechalanụ si okay, mgbe mepezie toll gate, ndị asị ndị voturunu ka emepee ya. Ha were hụ. Elezi onye ma aha ya batara. Brother ukwu. Yes. Pidgin. Ya pụta na aha ya so na ndị mere ka asị ka emepe toll gate. Ọ nọrọ n'elu ya na-asụ iri. Ndị mmadụ a na-anyụ vel. na-aba, but m na-ajụkwana, m na-ahụkwa ndị mmadụ na-aba, m na-asị bịa o. Unu dị Unu ezigbo amahụ. nzuzu. Like Nzuzu mara unu ụra. Ọ na-agwanụ ha ihe ha chọrọ, anti-feminist, the LGBT flag, ọ dịrị ha na like no unu a na-ekwukwu na-esu ya ka ewu. Unu ahụlanụ ya, ọ gbaala n'ukwu n'ala. Unu Ọ ya ka ha bịa sị ntọ orube nwata sị na mmanya gara hụ ụra ya, ma na onwe ya gara ha kwa ụra, ọ ga-eme nụ n'anya vụm. Ihe na-agba mgharị o, even ugbu o mechara ihe a now, mechaa jiri bekee niile ọ sụrụ sụkwasị ya n'elu ya, o nwere ndị ga-ekwere o. O nwere ndị ga-ekwesị oke ka anyị kwe ka anyị ga another chance, ka anyị kwete na ihe ị mere na o nwee ihe kwara gị ime gị nye vote anyị nyere. Asị m gị na eji Echikwa ọzọ si gị anyị nwere nsogbu n'obodo a. Ezigbo nsogbu. Anyị nwere nsogbu kwa ihere ha na ndị mmadụ na-ekwukọ enwere m certificate, ejere m school. School anyị gara. Ndị mmadụ na-aga n'iro na-agba okpokoro isi n'anwụ, onwe ihe nọ ya n'ime. Asị m gị ị na-ele ihe ndị mmadụ na-akọ eri, ị na-ajụ bịa onye ahụ dịkwara mmiri ara, onye si n'ime eri nri. Biko nụ, ihe m pụtara taa ikwu bụ kwa ị hụrụ obodo a, onye ọla si na ibe ya a ga-ara ya ṅụrụ mmiri tọgbu iko kwa ya nọrọla ya. Ise. Kwa ị hụrụ ọkụ mmụọ a, ọ ga-agba onye ọwụla. Ise. Ọ ga-agbari onye ọwụla. Ise. Mmadụ nọrọ sị na ọ ga-ekwe ka nwoke ibe ya biri n'udo. Ị na-enyo. Ị na-enyocha. Nnọọ. Na-enyo. Ihe ị ga-eji mee ka nwoke ibe gị ka ọ ghara ibi n'udo, onye nọrọkwa ihe dịrị agbasakwa gị. Ya nọ n'ebe ya nnọọ kpọchiche ụzọ, kpọchie window, gị sị mba na ị ga-enyopụta ihe ọ na-eme n'ime ya, na ọ gaghị enwe udo. Ị ga-enwe udo na Ị ga-enwe udo. Ọ maka ihe ndị ọ maka ụdịrị nzuzu a, ọ ya ka eji enye ndị dịka nwamkpụda ọnọdụ nwa shikpụrụ gadanga dịka mkpi arụsị, dịka ihe a gọrọ mmụọ. Ishanon iberibe juru n'isi ya, iberibe ebe niile, chom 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 chom. Obodo a, obodo anyị niile. Donald Trump si na ọ wụ shit hole. Ọ gwara anyị na anyị wụ shit hole. Shit hole. Ị ma ihe na-aza shit hole? Elee ihe a na-akpọ ya na obodo ihe a? Omensi. Anyị ga-emekata nsị n'ime obodo a, rakata nsị ya jụ ya, nsị a na-echizi ebe niile na-arịpụta, ma n'imi na ọnụ na anya, ebe niile nsị a na-arịpụtazi. Mba, olekom na Canada. Because ma ị na-agbazi ọsọ. Ọsọ ọsọ ndụ, ọsọkwa eru ala, ọ bụrụkwa m na nna ọzọ, biko. Biko soro anyị nọrọ ebe a ka anyị na-elebata olo. Ihe anyị na-ekwu na sị nye nwoke ibe gị efe ka o bie ka o ndụ biri ya. Ndụ ya. Bie ya ọfụma, because ọ na-ebi ndụ ya ọfụma, ị na-ebi ndụ gị ọfụma, ebe niile onye niile A na-asala ọkụ nwere imi gị siki ya na nke gbasara gị. Ịchọọ ka Naijiria dị mma, ị na-eme ihe ga-eme Naijiria ịdị mma. Ozugbo. Onwe ihe gbasara ma nwoke na nwoke a na-esusu ọnụ o, ma nwoke na nwoke a na-akụkọ iko, ma nwaanyị na nwaanyị a na-akụkọ iko, o nwee sakramenti jikọrọ ya. Mba nọ. Ndị oyibo na-asị, "Mind your business, mind the business that pay you." Ọ ya ka si ka anyị gwa nụ Anyị unu sikwa ekwutakwa. na na-aga mind kwa business na-enye nnu ego ehe. Ọ otu Ndị ahụ. ndị otu Sega. Sega Mega Drive na PlayStation ga na-ewere isi nnu agba football mgbe ọbụla na-ashịgharị nnu ka. Ka counter agba ya one, agba ya. Ọ gụchakwa ka ọha anyị n'ọnụ taa, ọ ya ka si ka anyị gwa nnu. Anyị ekwuchala o. Anyị ekwuchala o. Afa m bụ Walter. Afa m bụ Chidizi. Anyị ga-afụ nnu ka ọ dị nụ. Ngwa, bye.